anyị ga-ebe a bụ na eri mgbe anyị bịara n'obodo a o nwezi nnọọ ka omume Dikeh si wee gbanwee gasịa nnọọ nchọpụtakwa na omume mama ya na onwe ya gbanwekwara ịmago ọ na-adị m dịka nwaanyị mbụ ọ na-adị m ka ya si nnọọ na ọbịbịa anyị bịara ebe a na ha ọ masịghịzi ha na ha anabataghịzi anyị mana ihe m fụtakwala kpatalụ nnọọ n'ụda bụ na nwaanyị a ịma nọọ nwaanyị ajadu ọ na-eneche nnọọ mmadụ nọọ na-azụ nri naanị sọsọ ya nwa na-azụ nnọọ mmadụ iteghete makwa na iteghete ka anyị dị tinyere ya na onwe ya na nwa ya nwaanyị o tinyeche nnọọ ihe a nnọọ sọsọ ya nwa na-azụ mmadụ naanị ya nwa na-akwụ eme ihe niile nnọọ mgbago mee ọ na-agbakasị arụ Dikeh na onwe ya na-agbakasịkwa m arụ ihe nke a kwukwara m ike aghọtakwara m ihe ikwu mana n'aka nke ọzọ ọ ka gbagwojukwa m anya maka na atụmesigo m ya bụ ife nchọpụtakwa na ọbịa adịghị ka a ga-asị na nne Dikeh bịa ọ na-akụ akụ ọ na-agba agba mana amaghị m ọ bụrụ na o nwere ihe dị gị ka ọ ga-abụ anyị tinye aka soro ha mee ọ dịkwanụ ka amama ọ sị ka anyị soro ha gaa ugbo ha dị ekwe na anyị pụọ apụ mana ọ bụrụ na o nwere ihe ọ dị gị ka anyị soro ha na-eme ọ dịtụnụ ka otu a ndị otu anyị na-adị egekala gị ntị ọ ga-amasịkwana ma ọ bụrụ na ị ga-akpọkọnata nnọọ mmadụ ncha niile onye ọbụla etinye aka na akpa onye ọbụla kọrọ na-ewetara onwe ya onye ji ewepụta ya itikọ ya ọnụ nye Dikeh ka onye mama ya gbatago ka anyị wee na-agbanụ nwaanyị mmadụ ule nwaanyị anyị egbukwala anyị onwe ya eziokwu ihe kwukwa bụ ezigbote eziokwu uche dị n'ihe anyị kwu Jennifer ihe anyị kwu ka anyị ga-eme atụkọtacha ya ọnụ onye ọha na ọ bụgoro na n'ọnwa onye ejighọ ndị ji eji ewepụtatụ nke ha ji atụkọta ya ọnụ eweli ya nye Dikeh onye nne ya ka ọ dịkwanụ ka ihe anyị kwu ka anyị ga-eme Jennifer anyị na-echechakwa uche baa obibi otu ahụ egwu ga-atụkọ amụ ihe anyị kwu ka anyị ga-eme ihe anyị kwu ka anyị ga-eme Oh, nna m, batago. Nna. Kedu? Ọ dị mma nna. Kedu ka esi tupu toliziri oche a? Ihe abụọkwa ntutu m. Ọ bụrụ tupu dị ihe? Ọ nne m wetara m ya. Ọ sị na ọ nwanne ya nwaanyị siri anyị ya na akwa. Eziokwu. Ka ọ dị nna m. Ọ makakwa? Nyela nna m. O mere mmadụ egwu n'ezie. Ụmụ nwaanyị na-eche mma. Nne gị ọ nọkwa ya? Ọ nya nna. Ọ dị mma. Ọ na-asọ gị. Ọ na-asọ gị. Jiri ya nwayọọ. Oriakụ. Ihe ọ bụ ihe onwe ihe ya Eke si fụ ebe anyị nke kwesịrị masị gị. asịkwa m kwuo ebe amakwa mma ebe ama nnọọ ezigbote mma ebe ọ bụ na ndị anyị bịa ebe ha nabata anyị ọ bịakwa jikwe m arụ oyi mana naanị sọnsọ otu ihe na-ewuta m nke ukwuu bụ ọkụ na-adịrọ nnọọ n'obodo a nwere nnọọ ka o si wee dị mgbe anyị na-abịa akwafụ m ụdọ ọkụ latrik ka esegesi ya ebe niile nchekwa na ọkụ ya adị ebutezi ebe ọ bụ na ọkụ adịrọ naanị sọsọ ya bụ ihe na-ewuta m nnọọ n'obodo a ewutena gị nnukwu na Dikeh gwa m na ha nwefuru ọkụ mana iri mgbe afọ 3 gara aga ndị na-arụ ụzọ n'obodo ọkụ na-enwe n'elu ya mara ihe ha megidere wee mebie igwe ọkụ ha eri mgbe ahụ ndị gọọmenti wee gbakọta ha azụ mana otu esi wee fụ ya bụ ihe amagoro ha ọ bara uru ịbịa nwa ọgwụ na isi na nwa ndị ọzọ ebe a ka unu nọ ebe a ka unu nọ ịbụkwa agwọ onye ọbụla afọ gị nwa onye a na-akpọ Kingsley onye agbawa ọsọ Kingsley ịbụkwa agwọ ogirikwa anyị nwa nọrọ ebe agụ na-achọ egbu anyị gị nọ igwe nwaanyị nọrọ ebe na-ata achịcha na mamịrị ewu mba m ga-abịa mmanya egudo n'olu
kiso mpụta were asị nta achịcha na mpụtara onwe ebe a ka m nweta onwe m na-enwe nwaanyị ka anyị nweta onwe anyị na uwe ọkụ na-eme anyị n'ime iburu onwe gị dabata ebe a kemgbe anyị bịa ebe a ma mgbe ụfọdụ ndị mmadụ si na-agụ owo nnukwu mbọsị ikweta na achịcha na mmiri atụrụ dị n'akpa gị ka m jee bute ekwe bịa kọrọ gị na m vuru achịcha n'aka m ga-aja kpọ onye na-akụ ekwe ka ọ bịa kọwa n'ekwe iwe ụda mụ gọfe ka ụmụ ike iwe ụda n'akpa gị onye Yoruba ọmụ Yoruba gwọtọwa sụkọnata onye niile na-asụkọnata n'akpa gị onwe gị ihe ị na-agwọtọ ị na-asụ ihe na-asa asụsụ n'akpa gị ka ị na-asụ banye onwe kọchị gbasa m keụdịka mmadụ keụdịka agwọ ibu n'ụwa keụdịka agwọ ibu n'ụwa omume adọkwa mma o omume ahụ dịrị mma ọkwa ọnwụ ike omume nke gị bụ ịkwụ ọtọ ka pensụl nke ọ bụ na achịcha nsogbu gị na achịcha taa na achịcha nụ ọ bụ na ịma na ide ezo ezo ọ bụrụ ịma na ide ezo ezo gị na oyi nwaanyị ada ezo ezo ya bute ya ka ije ebe a ka ije tawa ebe a Jennifer, kedu na-eme ebe a? ọ bụrụ ebe a na-emeso mkpọtụ jụọ agwọ a eche ma nne m ọ dọrọ anyị niile aka na ntị sọ ya pụtazi n'ebe a unu ma na-enwe ka obodo si wee dị eche m na ọbụbụ iro ka nne gị sa ya pụrụ ọ sịkwa ya bịakwa na ngwurube ebe biko nne m si anyị apụtazi na ngwurube ebe a niile nwa onye ọbụla bịa nụ ka anyị banye na nke nwanne nna m ebe nna anyị anyị nọ bute ya ka anyị pụ bute ya ka anyị jewe ọ dị buru ya ka anyị gawa agwọ na-ekirisi ya dị ndị a na-atọzi laptọpụ n'obodo a biko ndị a ga-alapụtakwa m biko ndị obodo a marakwa akụ ịmarazi anya na-anata wee nwee ego dị ahụ ego ọdịkwa ha obukọs gokọcha nnọọ gojuo nyakọrọ nwa n'aka nwa n'isi wee nyakọ ihu onye agụrụ o goro ihe ego n'ahịa ọ na bụ n'ebe aka ga njụ ọgụ ọ ga-ahụ na nwa ya na-agba nkwụkọ ọ na nwa ego dị na bankwụ ego dị agwarọkwa m amụrụ m enwere onye gwa m na amụrụ m na nwa ego dị na bankwụ tosiri ịma maka na ọnwa anyị na-esi ogiri na ama ijiji anya kpọrọ tosikwa ọgwa gị bịa gịnị kere nke bụ nwaanyị na-atọ ogiri ịmakwa ka ndị enyi ịmarịcha na isi dị m gwanụ m nke m chọrọ ịnụ ka ha gwa m nke m chọrọ ịnụ ka ha hapụ ọ na nwa ego dị na bankwụ nwa amarọ mana ka ọ dị ka ịbịa na nya m si na be ọzọ ekwe mpụta ka m hụkwara ego dị ịgba gị kewe eziokwu ahụkwara m ya ka otu na-esi ya o goro ihe o bu aka na aka ebe maka o bụ n'isi ya si na esi ahịa ga-eji egokọ ihe ego dịkwa egokọ ihe n'ahịa bụrụ ego dị na-ahụ ụtụtụ racha na-egozi nke gojo buru ma isi ma n'aka mbọsị ọbụla ọ dịkwa egwu ojekwa nwekwa ihe dị n'ihe ahụ na nne ya ọ ga-ahụ na enyere ego ọ ga-abụkwa na enwere ka nwa ya si zitere ego ya bụkwa na ọgwụ ahụ chọrọ ya ndokwa onwekwa ego nyinye ego dị ejirokwa m ego m afọ nke m ga-enye ego dị gbapụka m ka m ihe ezigbo na isiri ị na-esi ka ị na-esi nke a amarakwa m n'isi usu nke ụdịrị nke mbụ nke ahụ nke a isiri ana m esi kpata na ngozi ụlọ ego dị ana m esi nke ego dị ọgbara nkụ aka isu dị na mmiri na-azụ aka na-azụ ụkwụ a na-esi dị nke ego dị na-esi ọgbara nkụ ọ dị nwaka na ahụ ego dị maka ọ na-anyakwa ọ ga-ahụ na inye ego nye ego
ọnwa obi ka m na-afụ ihe a nekwe na ụka achị ototo ndị mmadụ egwe m anụ nganga mpi egwe m anụ ganga mpi oke mmadụ egwe m aja agbaghị nke a bụkwa dege ma aja agba nke a bụkwa dege ma hapụgodo ihe afọ ọnụ ka anyị kwuo ihe bara uru nke a unu chigasị mma n'aka eji m n'aka na unu matara nnukwu anụ maka na anyị nwere nnukwu mmemme n'obodo anyị. Ọ bụghị naanị ịmata nnukwu anụ, ọ bụghị naanị ịmata anụ ịfụrụ ka anyị ji nkata na nkata ka anyị ji buru ya na nata nkata ka anyị ji ọ bụ m onwe dị gị n'anya ekwe m ị na-achọ ịkọrọ m na-eri mgbe emume udo nke arụ abịa na akara nweta ihe a ga-eji otu ya bụ aja aghọtasịakwa m aghọtara m mana cherekwa ụmụnne ọ bụghị dị naanị nke aja asịkwa aja asịghị bụ nke m na-eche maka ugbu a nke kachasị nke ugbu a bụ na o nweghịzi ihe ọbụla na-eme n'ala anyị ugbu a mụnwa na-aghọta amaghịzi m nke na-eme eme ihe niile gbagojuru m anya ugbu a obi ọ na-abụkwa nsọ gị nwa ichie anyị nta n'onwe ya aghọtaghịzikwa ma ife na-eme n'obodo nwoke na onwe ya amaghịzi wee gawa aka nri aka ekpe ka ọ wee gawa aka nri ọ na-agwa m na-asị m na ike obodo agwụgwe na ya ma amaghịzi ihe na-eme n'obodo a mana nekwa anya ọ dị m ka o nwere ka m si afụgasị ụmụ ihe dị aṅa n'ala anya o nwere ka m si afụgasị ka anyị nwere ndị ọbịa n'obodo a ndị ọbịa Seriko ekwe m kedu ihe na-achọ ịkọwa kedu ihe na-akọwa ihe m na-akọwa bụ na ọ ga-amasị m ka anyị jee chọọ ebe ndị ọbịa nọgasị ka anyị wee zọpụta ihe ndakwasị ga-adakwasị obodo chere ekwe m ka anyị were ehihie chọọ ewu ojii tupu chi ejie na ọ ga-amasị gị ka anyị chọọ ebe ndị ọbịa nọ ma ọ bụrụ na onwe ndị ọbịa nọ dịka isi eche wee nwee ike napụta ala anyị n'ihe ọdachi na-achọ ịdakwasị anyị gbam akpụm mmiri n'ọnụ gwọ na-agwa gị ka njikere gị ihe na-akọwa ugbu a na nnapụta ala anyị ọ ka anyị were ndụ ndị aka ha dị ọcha wee chụọ aja aka na-akọwa gbam ekwere obi ugbu a abụrụ oge anyị ga-abịa na-akparịsị okwu na-akọ akụkọ na-agba ka moto ka m gasagwodo ichie Aminta kpọrọ anyị okwu ka anyị mata ihe ọ ga-agwazi anyị tupu a na-eje ịza ichie Aminta anyị ga-ejezigoro nke eze mmụọ anụ nganga mpi oke mmadụ oke mmanwụ na-eto onwe ya anụ nganga mpi oke mmanwụ na-eto onwe ya anụ kpọrọ ka mmanụ ihe a niile nke ọma o kwere nnọọ ihe si ka njọ gị ihe a na-anụ dị ka nnukene n'ọnụ gị malụ na eziokwu ịmakwana ka mụ na gị sebe na-anụ wee ka nsị na-anụ kepụ na asị na ndị ọbịa nọ na be na be anyị ọkachasị n'ọnụ nwanne m nwoke bụ Ụkachi na ọnya nwoke bụ ekwe m a na-asị na ndị ọbịa nọ na be unu wee sị ka njikere gị ka mmalụ ịmakwana ụdị njọ ọ dị ma onye ọbịa nọ na obodo anyị ọkachasị kịta a na-eme emume udo ọ kwa ya ka nsị ka njụọ gị ọ bụ na eziokwu na ihe a na-anụ bụ eziokwu ha nwekwa ike ịlapụta unu ka ịmalụ nke bụ ọ bụ na ị ga-agwa m nke bụ eziokwu ọkwakwa asị ka na-agwa gị
onwekwa ndị ọbịa ọbụla nọ na be anyị onwere ịma na ibe enyi m nwaanyị ọ bụrụ ihe ọbụla dị otu a ga-agwa gị ya ma eziokwu nwekwa ndị ọbịa ọbụla nọ na be anyị nwekwa amakwa m ọgụwa ma ọ ya ka m ji si ka m jụọ gị maka na ịma na ihe ọbụla metụtalụ gị metụtalụ m mana ewukwa onye ọbịa nọ na be unu amalụkwa ihe unu mere ya tupu oge agafe. Anyị anụgo daa ọgwụ ọnwa ihe ọbụla dị ka otu a ma agwa ịma na ịbụ ọyị makwanụ m ọkwa ka mụ na gị ihe si dị ihe na njite ka ndị agha ka anyị jụọ gị ka ọ hapụ ịbụ na asụ na m ajụọ gị maka ịma ihe ọbụla metụta gị metụta ka anyị ga ebe anyị na-aga. na hapụnụ ihe ahụ mmadụ anọkwa n'ụlọ nga ahụ Jenny ọ bụ na unu adawa mụ awakwa mụ awa biko geenụ m ntị adị m asịkwa nna ya ma mpụ kama na ihe m na-ekwu bụ ka anyị chere ndị ọzọ ka okporo anyị chọọ efu ka anyị ncha ka anyị pụkọ n'igwe jide ebe a jide ya keke bụ na anyị nọ n'ụlọ mkpọrọ ka njikere gị anyị n'ụlọ mkpọrọ ọkwa gwa bụ ọdịike ji ọnụ gị akọrọ anyị maka obodo anyị abịaghị ebe a kịta anyị nọrọ n'ụlọ eri mgbe anyị bịa Princess biko obi gị dajụọ biko ihe na-achịkọwata ebe a bụ ka anyị chere ndị ọzọ anyị pụwa anyị ncha pụkọ n'igwe ọ bụrụ ọzọ nke anọgide ofu emo mmadụ bụ etiwala ụzọ si na ha pụba nke bụ akụkọ nwụrụ onye na-amanye dị amanye n'ija nwụrụ onye na-amanye amanye ya apụ ụkọ ya nụrụ nwụrụ a na-ejide n'ike ya apụ ụkọ ya onye chọrọ ịpụ ofu onye na-achọrọ ịpụ ọnọ ngwaji baa n'ime ụlọ dị abata ka ụdị akụkọ bụ ihe nke a ike ama m na ụjọ bụ ihe na-atụ gị mana otu ihe m chọrọ ịgwa gị bụ atụ n'ụjọ anyị amatago ụzọ anyị agaghị efu ka mgbe ole ka iji mata ụzọ Jennifer mata onye kụziri gị ụzọ esi na ịmatago ka ọ manụ nwanne ka mgbawazi oge obi n'ụtụtụ ụnyaahụ ọ na-aga itute mmiri eberu ọ na-aga ụta aga nsu wee tọpụtacha mpio ụzọ ahụ onye ose foto biko ọ bụrụ na ada apụ mụ awakwa ahụ biko ine m anya efu nọ ije dụm n'okwu ifuru ihe a Margaret si n'afọ mụ ahụ n'onwe nke m achọkwa m ije efe ya nna ka anyị Margaret na ndị ọta aghọtaghọ ma gị nwakwa onye kwesịrị ịghọta otugo ngwalụ unu ka anyị ebe a pụọ ka anyị n'ebe a ka anyị si ebe a pụọ je ebe anyị anọghị anọ a na-ekwu na anyị ka na-abịa abịa sị m ka anyị si ebe a pụọ ọ dịka na nkwasị ka ngwa gị ọ bụrụ na ị chọghị ịgwa ihe anyị na-ezoro anyị kemgbe ka ngwa gị ziokwu nwekwe ka anyị si ebe a pụọ a na-ekwu ka ama ma onwe ka o si metụta anyị ka anyị maa ma onye metụta naanị gị ị na-asa anyị ka anyị si ebe a pụọ nakwa ntị iwu na ị ga-egbuwala anyị ọrụ ka anyị malụ nke na-eme eziokwu ka m na-agwakwa gị wo ihe unu na-ekwu abụrụ ihe unu kwesịrị na-ekweta ihe unu kwesịrị na-eme na abụkwa unu na-ekpegodo ekpere ka Margaret natagodo amaghị m ihe na-adị eme Margaret a n'isi ijogbon Margaret ti pọ̀jù ó ti pọ̀jù Margaret ó ti láì kó máa ṣọ́ ààrẹ ibi kí ó ti ṣọ́ ààrẹ ṣé wọn nìkan ni kí ni mẹ́tẹ̀ Margaret ní jùkwá mọ́
Margaret. Kedu na onye mmadụ ji isi kotere ebe nwatakịrị nwaanyị anọ? Ozugo, ndị wetu obi ala. Ozugo, skin obi ala. Ọkwa ha si gị na ha ga-ama ụzọ bata. Ị ga-afụ obere oge ha bata. Obi ala. Ịma nghọta. Joyful, ịma nghọta. Nke ụlọ ma nghọta. Bi. Ihe bụ na ma nghọta. Collins ama nghọta, Gbenga ma nghọtakwu. Nwa okwenyi gị nwaanyị, onwe ihe ya agwanwu. Mbago dị onwe ihe na-ezoro m ezoro. Bilere. Ọ dị ike. Prudence. N'ịma nghọta bụ n'ịma nghọta. N'ịma nghọta bụ n'ịma nghọta. Ekwe ebe a, ị na-apụ. Sikwa je kpọtara Margaret o. Jessica, Cheru. Hey, Jessica. That's real. Yeah? Ọdún Kamila na-echechi. Nke bụ ọdún Kamila na-echechi. Eri mgbe anyị na-aga n'ụzọ, onwere onye bụ mmiri gafee anyị. Anyị erutekwa ebe a, onwere onye nọ na mmiri. Ya Margaret, eche m isi na mmiri aka iso nke ọma ọ bịacha ụnyaahụ. Eziokwu, ụzọ a gbawojuru m anya. Mana ofu ụzọ ahụ, mana ọ bụrụ mmiri a ka ọ bịachuo. Ma mmiri gbagojuru anya ma ọ gbagojuru anya, ofu ụzọ bịa ebitere anyị na mmiri a. Ma ọ mmiri a ma ọ bụrụ mmiri a, mmiri bụ mmiri, anyị abatago m na abatago.
God. Kedu ihe ị gata? Iche, ị ga-adị o. Ọ na-adị m ka enwere ndị ọbịa na be God. Ọ na-adị gị ka ozi jiri gị kemgbe ụzọ ole zụ ahịa 3 m zigo ozi ya na be God. Ije bịa gba m n'ihe gata. Ibe kịta na-asị m ọ na-adị gị ka Iche, biko, iwe ga-adị n'ọkụ. ọ bụ na unu ejeru ụmụ ntorobịa ọnụ na-ejeru chụpụta ndị a chie ga-ejijie otu na itiri agbapụtụzi anyị enwere mapụta ụzọ ọzọ n'obodo a onye unu ga-abụ ga-eme meni jemenie jenu debeni kedu ihe eji wee bụrụ na n'oge nke m pụtara ihe bịa mee ewu ya buko n'anya n'obi n'anya niile gbaghara anyị ọgọkwa ya ka o si n'aka ọkwa ndị njem akụ nna ya oriakụ m bịa ka akpatọpụ ihe anya mba ọ bụrụ na m chọrọ gị achọ kama iwe obi adọrọ m mma ma ncha chi ya na-achị ijiji n'obodo a enwekwa onye ga-ahụ ụzọ ọzọ n'obodo a obi dị m njọ iwe dị m n'obi obi na-enu m inu obi dị ma ọ na-adị m obi ma mgbanwe na mmụọ gị na-ewu iwu nye na ga-adịchakwanụ mma ọ dị mma anụla m ihe nwanne na-eme ụmụ okorobịa ugbu a obi adịrọ m mma oge ebe anyị na ọbụ kwanyere ezigbo oyibo ka ọkụ n'ike o wee kweta ka anyị bịara ije a ebe ọ bụla ọ gbasara okwu n'otu o si kwuru ugbu a ebe ọzọ anyị ma anyị ga-aga biko ọ bụla o nwere ụzọ ọbụla anyị ga-esi wee gbapụ kedu ebe ị nọ na-emecha agwa agawụbara anyị ncha biko bara anyị anyị ga-eme biko unu mara ịgbapụ n'ike abụrụ ya bụrụ ka mma ugbu a okwụzi nwere ebe a ga-ewepụ ụgbọala tere aka kedu ebe a ga-egbagide ebe a ga-eweta ụgbọala ihe na-akọwa bụ ka anyị nche ndị nọrọ na ndị a bịa jide anyị n'obodo a bụcha anyị ncha niile mba nke ama mmekwa biko ọ na-ewe n'iwe ihe a niile sugwenụ m n'aka mana ọ bụrụ na o nwere ihe anyị ga-eme ka anyị mee ya ụmụnna ka m si wee nọ maka na otu obi na ọdịka ya na ụbọchị ụlọ na-afụ ije anyị gwara ụlọ akwụ na abụ n'ụlọ ajụ tupu ya bụrụ ebu igwe agbawo o nwere ka o si mee ụlọ ụlọ ahụ ma ọ bụ onye o si wee metụta ụlọ n'ahụ ka anyị mara ọ bụrụ na o nwere ihe anyị ga-eme ewo ka kọrọ unu ka o si wee mee mgbe anyị na-agakwanụ n'ụzọ o nwere ndị anyị fụbụ mmiri igosi n'ọkwa n'iyi ka anyị na-aga anyị erutekwa na mmiri o nwere ndị anyị fụ na mmiri kisili kwukwere ihe ekwu ọgwọkwa Jessica mana mkpọchi ntị Jessica wee welu n'ụzọ mabanye na mmiri izizi ọ na-akpọta ka ọkpọchi ụkwụ anyị amarozi ka o si n'elu ka o si na ụta ka Jessica si wee na
egbe igwe wee gbawa mmiri charịa ibe nwa wee na-arịarị ka agwọ n'elu mmiri chaa. Ime a na-eme n'obodo anyị a ememe udo kwa ọgụ afọ. N'ime afọ ahụ ihe a na-eme ememe awa ọnwa ịtọ. N'ime ọnwa ịtọ ahụ ndị ọbịa adabata be anyị. Onye ọbịa ọbụla abatara be anyị a ga-egbu ya were ya mee emume ahụ. Eze mmụọ na-eje n'obodo ndị mmụọ, mana tupu o jewe obodo ndị mmụọ a ga-ekpuchi ihu mmụọ. Ama m na ego dị na ada nwanyị nwere ndị mbịambịa ha na-ezobe n'ụlọ ha. Ihe anyị kwesịrị na-ekwu ugbu a bụ ka a ga-esi akọta onwe anyị ọnụ mara ihe anyị ga-eme, maka na obi dị aghụghọ. Otu a ndị na-ekwu maka ya dị ugbu a, ọ dịghị onye ma ihe ọzọ ha na-ezube ime. Ihe mụnwa bụ Ụkachi chọrọ ịgwụ n'ịbọ ugbu a bụ ihe anyị na-agagharị bụ afụfụ ka anyị na-ata onwe anyị afụfụ, maka na nwaanyị a na-akpọ Egodi nwegidere ụbụrụ karịa Maazị Solomon dị n'akwụkwọ nsọ. Andọ ya kpatara Ichie Adịnta ji atụ ya ụjọ. Ichie Adịnta na-akwanyere ya ugwu ọ na-akwanyere Chukere ya. Afụghị m ya n'anya, fụ ya n'anya. Hụ na anya emerụrụ ndị ahụ, maka na ma ego dị ma nwa ya nwaanyị anyị na-ebe otu obodo ka anyị na-abị, otu obodo ka anyị si gị na onye anyị bụ ụmụnne gị na onye bụ ụmụnne. Nwobi mechie gị ọnụ gị kịtị kparacha gị anya ike ọ na-agbake. Ụkachi mụ gị zotu agwụkwọ a na-ekwu okwu idozi obodo anyị, ihe a ga-eme ka obodo anyị dọdọ ụzọ adị. Ị na-asị na gị na-ajọ mmadụ gị na-ajọ mmụọ otu mụ na ya bụrụ otu, ọ bụrụ na gị na-abụ otu gị na-abụ otu na ya bụrụ otu. Ataghọ m ihe tapịa gị anya, maka na ịma na ọ bụrụ na ọ dị bụ n'aka ịpụ ihe ga-eme ka mama nnọkete mapụ ihe kwesịrị na-eme zuzuru aga na-awagharị ọfịa ka mụ na gị chụwa nta mmadụ onye nwe ihe o mee m. Ọ maka na omenala ka omenala ewepụ ya. Obi otu akịrị Obi enyokwa ngenyo ya dị ụta anyị ntachụpụta echu nta Obi ụkwụ anyị ụgụrụ gị ụkwụ mara ma oke ukweke. Ụkachi ya m ifere adịghị gị n'iru na nta mgbada niile ị na-atụ n'obodo a, ma nta ele ma nta ihe niile na-atụ ezughọrọ na nke na-agụzi gị ugbu a bụ ịtụ nta mmadụ ibe gị
onye na-enweghị omegi etumanta mmadụ ọ maka na asị omenala n'ogide nzuzuru arịọ ka na anyị na-atụta mmadụ onye nwere ya chekwa ka ngwa unu ogologo akụkọ ka unu na-akọ anyị abịanụkwa ebe a ịkọ ogologo akụkọ ka anyị mee ngwa ngwa meela ọdachi ka ngwakwa unu nke bụ meriri eme nke bụ eziokwu onye ọbụla ekopụnakwa obi onye ọbụla ekorupụnakwa obi ka anyị mara ihe anyị mere n'ọnọdụ a ọ bụ na anyị emeghị ya unu ma ihe nwere ike dakwasịrị obodo anyị agbacha nwoke nwobi aka m na-ajụ gị ọ bụ ụta ka eji naanị ekwu ihe na-emebi n'ala obodo anyị nwobi Amadioha ma ị jụrụ onwe obi ihe na-eme n'obodo anyị ama m na ịdọrọ n'obodo anyị ịdọrọ obi nwobi ka anyị were itekwe na Magnet. Nne, anyị adịgo njikere. Magị! Ego Margaret kwanụ. Ikwere ebe ahụ kwanụ. Ndị oyi m. Ọgbasịkwa n'uru na ncheresu unu. Ọ bara uru ebe ndị niile gara mmiri a ga-anwụ. Magị, ebirila ozugbo anyị niile nọ ebe a maara onye ebu mụ onwe m maara gị nke ọma ọ bụ eziokwu na ị dị ezigbote isi ike mana amaara m gị na ị nweghị ike ịzọgbu ahụhụ na-abụ esogbuzina onwe gị ọ ga-adịcha mma biko onye nka ọ ga-azọ nkwa mana ọmụkọ dị na onye bụ ji ọnụ ụmụnna biko n'ozugbo biko Magị ozugbo ka a jikọta n'obi ọnụ ya ka ọnụ ka ụmụ nwanne na ọ na ọga ụmụ nwanne biko Dikeh gị na Joyful bụ eso ọ dịgo ka ọ sị ajụjụ nkịta bụ ka anyị ga-esi wee pụọ ebe a ka anyị pụgodo ebe a egbe nga ajụjụ amaka ihe dị na ya bụ na anyị ga-ekewacha onwe anyị ekewa ụfọdụ si mpaghara a ụfọdụ si mpaghara a ka afọ ịbụ na anyị ncha ga-eji tikọọ isi ọnụ si ofu ụzọ na-aga biko na ụmụ m ihe ọdịike kwuru ọ dị mma mee na ya otu ahụ onye ọbụla na onye ọgwụ karịchara n'anya esokwala maka ihe anụ na-eji enwe agha uche ọ chọghị ihe ga-emesasị mmadụ anya biko na ụmụ m biko anyị ga-eme ka o siri ekwuo ka anyị saa n'anya na mmiri dịka ụmụazụ biko ka anyị jee n'izi a ka ha tụ nwere mgbanwecha anya Dikeh nye na Joyful eso otu ikwu ya dị mma mana biko onye ọbụla ga-akaba arụ fụ na anyị gara njem a dịka ndị m si wee tụziere anyị aka biko njem anyị na-aga abụrụ njem nke ike aka anyị kama na njem akọ na uche anyị ga-akaba arụ fụ na anyị gara ya dịka esi wee gwa anyị o nne m
nne gị na nke ọma na-achịtụ onwe na nsogbu n'obodo a kedu ndị asụsụ ndobere ebe a onwekwe ndị bịara na baị ụkwụ ndị mmadụ haziri mpio gbafuchiche ebe anọ Ngoma ya atụrụ masị gwa m eziokwu ịchọrọ gwa m eziokwu ke ndị asụsụ ndobere Akanago. Kezi ka ọchịchị si wee gba ebe ọkụkọ kwado Wonderful. Ajina. Ife mejigo. Si ọtụtụ anyị na-efe. Kezi ka o ji wee bụrụ n'oge nke anyị kpọdere ihe a. Ga-eji mee. Si ejie. Si ewerele ihe jie. Nna anyị a kedu ebe unu nọ? Kedu ebe unu nọ? Unu rapụ ya ka anyị taa mụdịrị afụfụ a. Wenga, ọkwụrụ n'ụlọ ka nneti gwa ya n'ụlọ biko anyị ga-aga anyị kewacha onwe anyị ụfọdụ isi ụzọ a ụfọdụ isi ụzọ a ụfọdụ isi ụzọ a ụfọdụ ike mba mepụta n'iyi onye abụ ite ikewe ihe abụ ite ekewe anyị apụtagokwanụ njem a bụ na ya apụtago ya ọ kwere maka ọdịmma anyị ka anyị mee ya ka nne si kwuo okwu nwoke okwu nwaanyị biko biko anyị tụsasịa n'onwe anyị atụsa ọ dịke biko mba anyị mama maka ọdịmma anyị anyị makwa na ọ dị mma mana ọ ya kacha mma ma anyị sokọta ọnụ igwe bike biko ọ ka mma na anyị sokọta ọnụ biko mgbasa ya adabaghọ biko nke bụ eziokwu na ọma asị m na m na-ekwugo nke m agwa kotekwere ebe ọ bụ na ị na-aga isogu anyị so ga-aga ebe ọ bụ na ị na-aga isogu ebe ọ bụ na unu si na anyị ncha ga-ejekwa njem ọnụ ndị Igbo si na Igbo bụ ike gbam ndị Igbo bụ ihe tụkwala inu si na girigiri bụ eze nsogbu adịrọ ebe ọ bụ na anyị niile
sokolo ọnụ wee bịa njem a anyị ncha ga-etinye oke ọnụ n'ofu obi na njem a nsogbu adịrọ ọ bụkwa na anyị ncha niile ga-anwụ anyị ncha ga-anwụ oke ọnwụ mgbe enwere ego anwụ na njem a kama anyị ncha ga-ebu ya n'obi na ihe abara uche biko ka anyị si aga onye ọbụla tinye obi buru ya n'obi na ewuje dị anyị n'iru biko Gbenga Margaret Collins biko ka anyị tinye obi onye ọbụla jiri obi ya onye ego ma ọ bụrụ zuru na anyị na-atụ mmiri udo amalitewo njem mmiri udo ga-ejide nta ebe ọbụla ọsọ fa gbara gaba mana ọzọ dịka ibe ya ile anya nwere ọkụ nji eziokwu ka ọ na-ekwu ha mụ nwa na-agba ọsọ ọgbazi uru anyị na-aga n'ihu Don't walk off. Okay. Get it on. Sit back, man. Sit back, man.
na-egosipụta akara na-egosipụta na ewu ihe anyị kwesịrị ime. Ọ bụrụ na anyị emeghị ya, enweghị onye anyị ga-ete ebe a pụọ na ndụ. Mmadụ bụ n'ime anyị ugbu a. The giant Collins, ihe adịgo nso. M ga-eje n'iyi. Mgbo n'ihi unu ga-anụ olu m n'oke olu. Unu n'olu m n'oke olu. Mana ọ bụrụ na anụghị olu m, mana mara m ga-echi ya azụ. Biko onye ọbụla ga-akụ ihe okwukwe, ndị sie ike na-ewere ihe ga-eme anyị. Ọba
parao. Ndi mwoneti, mpiti ekwego.